ndị awo na ụmụ Igbo ndị ọma afọ m bụ Amaka Ekwo ka m bụkwa nwanne ụnụ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndị ewonu tata bụ 12 November 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo anyị nọ n'ọnwa nke iri, a na-akpọkwazi ọnwa okike. Ndị ewonu anyị ekene Chukwu okike na mmụọ niile ya na okike na-alụ ọlụ, na mmụọ niile na-eche na-edu anyị niile, na mmụọ niile na-eche na-edu anyị Igbo niile, na anyị niile ebe ụmụ Igbo bigasị. Ndị ewonu ndị ọma. Nkụzi nji bịa taa bụ aja iru ọma. Ịma na izuụka gara aga asị m unu na o nwere akụkọ m ga-akọrọ unu ife melụ m ka anyị wee weli ya wee mụta ife. Ịchụ aja abụrụ sọ ndị ọdịnala Igbo na-achụ aja. Ndị niile na-eme ife mmụọ dị iche iche na-achụgasị aja dị iche iche. Ndị ụka na-achụ na aja ọfụma. Fa na-adịsị offering time, blessing time. Yeah, offering time, blessing time. Ya gịnị ka ọ pụtara nụ? Ife ọ pụtara na inye na a ga-enye ya na ya agọzi ya. Ọ ife ọ bụ. Ya mgbe ọbụla mmadụ na-achụ aja na ọdịnala ọbụla na omenala ọbụla na ife ime mmụọ ọbụla, a na-ebu n'uche na ọ na-adịbụ enye enweta. So you give to receive. Otu a ka ọ dị. Okay. Ya bụ ife melụ m ndị sị na m ga-agwa unu akọla unu ka unu wee jiri ya wee mụta ife bụ ife emegodi ka afọ 18 ma ọ bụ karịa. O nwere ọrụ njele ịchọ n'obodo a nya mme apply wee kpọọ m interview. A na-adị kpọkwụzie ndị ọzọ interview, ndị achọlụ achị inyocha ma a ga-enye ọlụ. Ya ka m bịalụ interview a wee duba m na ife dị ka m bịa na reception, eduba m na waiting room. So ya ka m bịa na waiting room a, ndị ọzọ bịakwa lụ nya interview. Ụfọdụ nọsị bụ m ụzọ bata, ụmụ abatakwa na ọ dịkwa ndị ọzọ na-abatakwa. Interview process ife dị ebe 3, ya nkeji atọ, ya 3 stages bụ the process. Mana ka anyị nọdịsị na waiting room a, o nwee ife me ka m na-elote. O nwere nwoke nwanụ ka m na-elote ya ka ọ dị ụdịle ekike oke. Na ụdịle ekike oke lụ kọwara onye ọ bụ. Ya onye Hindu bụ onye a. Ife o melụ bụ na o tinye aka na akpa ya wee chịpụta sweet. O were ofu meghe tinye n'ọnụ lacha. O wee gaba okirikiri ka ịra n'ọdụ ebe anwa. O wee na-enye ndị mmadụ sweet. Onye o nyere onye ahụ anali ya kene anya lacha menye ya tinye n'ọnụ. Oluta m maka na ndị mmadụ ewelubego ka ọ ghara ịdị ka ịmago na nasị asọ. Wee wekwalụ welu lacha meghe tinyekwa n'ọnụ. Ya ka a na-emezinye ya process. Nke izizi emel nwee test emel anyị ncha anyị mesie. Onwe ndị asịfa na ba na faman progress jebe na this next stage. Eso m na ndị
nọdụlụ asịsị nọdụ emekwa nke ịbụọ the next stage enwekwa ndị dalụ asịkwa ndị anwa naba ọ wee fọ mụ na ya sọsọ mụ na ya eweduzela anyị wee jebe na ụlọ ọzọ elute ebe anwa anyị nọkwalụ ife dịkwa ka waiting room ewee bulu ụzọ kpọọ ọnya so mụ na ya na-akpa nkata sị m good luck nsị ya good luck mgbe m ebu ụzọ kpọọ ọnya ka ọ bata n'ime ewee kpọọ ọnya ọ banye o mesie ọ pụta ọ sị m gwa bye bye na ya na bụ nsị ya bye bye so kpọzie m nwa ka m banye ebe a ga-ajụ m ajụjụ m banyezie ebe anwa ozugbo m banyela ebe anwa ọ dịka ife dịka o nwere nwaanyị nwa na ozugbo ọfụ ma ọ dịka ọ fụrụrụ anya arụ niile gbakabi ya ọ sị m ụmụ asị n'afọ mba ife dị otu a nsị ya ọ sị m mụ fil application form nsị ya ọ sị m na ka m na-efil application na nsị dịka ịmago mmadụ na-ede chronological ihe asị dịka na ife a melụ mbọsị dị otu a nke ame nke ame ọ sị dịka ka mmalụ ya na ebe na nsị na ife ome 2020 ndị ese nke ọzọ mee 1999 gị mere na medere ya in order ọkwa ofu ebe ka m melụ nya mistake wesi ewo no error ma no fact no na misplace nke a mere nke a ji just order maka ịma na ị na-eme dịka application form ị na-ede na email nke a n'ọnwa n'ara in order just ofu order ka m misi wasị m nwanyị ga-eji misie the order wee baba wee sị na ife ọgọsị bụ na m adịrọ organized o wee baba mba ụkpụrụ ndị ọzọ nyanya ya kwesịrị na-emenye interview wee na-enezi onwefa na-ene onwefa this farm child was shocked maka ọbụrụ ka esi eme interview ịmago amụ na-asọ m n'ime obi m maka ife ọbụla oge ọbụla asọ ọsa m ka m na-adị n'anya o nwerozi onye ọzọ okwelu ji ajụjụ ọ sị m nafe emesigo m dị interview isi na nsogbu adụrụ nke na-efe apụba nnaba mmesizie wee kpọọ maka emesịa na-adị inwe ike ịna report ka isi mee na ọ bụrụ ka na ije interview so request for report ka m si wee mee ngụsịa report njụsị afa mkpọ afa ndị wee sọ ka onye nwetazi dị ọlụ o wee bụrụ nya nwoke a nke nwa case wait ife nwetalụ nya ọlụ nwa ife mmụta ọ ga-enwe ife obodo ya enwe ife ịmụta efọrọ aja bụ ife anwa ọchụ mana mgbe anwa amarọ m aka m aghọtasịrị ife mmụọ nyanya ụmụ ife abụ ị na-emegasị bụ dịka nkụzi akụzisielụ m wee na-akwado m nkwado ọlụ akpọrọ m lụọ nya ọ dị ka igolu ịmana mmadụ nwere ike inye gị ife wee golu lọk gị so a na-eme exchange lọk ọ ife ọma ebe ife ahụ onye abụkwali onye hindu and ife dị ka ndị hindu onwero ndị kava achụ aja mana obodo a so ndị mmadụ pụtasị oge ọbụla fa eju ebe niile otu ọgava dịkwa na Europe niile fa nọkwuzi na America ka oge niile ọ bụla fa ọkwụ mana obodo a nọ dịka na UK ọkwụ mana onye hindu abụgo prime minister obodo a nwe mbọsị ọ nọ na-achụ aja na Downing Street ndị mmadụ na-asị ka ekosi achụ ọ ife eji malụ fa na-enye oge niile fa ga na-enye gị ife ndị India ndị akụkụ ebe ahụ bụ ndị hindu ị ga-na-esi fa na-enyekere ihe aja ka fa na-achụ onye ka m si ka m kọọlụ unu ka unu wee mụta ife a ga-enwe ife one na one ịmụta ọzọ bụ ọ dịrọ mma mmadụ iji ifele welu nnalụ mmadụ ife ọ bụrụ ife niile mmadụ nye gị ka ya nata ọzọ bụ na mmadụ nwee ike iji ifele welu ilie ife ọ na-ekwesịrị iri unu kwesịrị ịmụta nke a ọ bụ na mmụ ife mma kịta kọrọ m ịnalị mana enwere ike ọ bụ fancha abụọ na nkụzi a na-akụzilụ m ụmụ ife akụzisielụ m mmadụ na-elichi ọnụ onye bụ nkụzi na isos abụrụ ezigbo ife ọ bụrụ ife nye ka ị ga na-eli
Ndị ga-agụ dị na-analụ mmadụ maka ịmarọ the purpose behind ife a na-enye gị. Ịghọtago? Onyanwa ka nsị ka nkọọlụ unu were ya mụta ife dịgasị aja a na-achụ erika, aja a na-achụ erika. O nwere ọdịnala so uche anyị kwesịrị ịdị ụmụ ọdịnala mgbe ọ bụ na a na-enye anyị ife na ife a na-enye anyị na aja ka a na-achụ ma ọ bụgodị na ọ bụrụ aja iwu n'aka bụ na inyere na something a ga-enye gị ife. Ị nwere ike ịma mmadụ sef mana every time i mere ezigbo ife expect na a ga-enye gị back. Ọnya nwanọ ọ ka ọ dị na mmụọ. Ndị awo na ụmụ Igbo, onye ka nsị ka m weta n'ụbọchị nke taa. Ndị awo ndị ọma, ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma. Taa bụ Nkwọ. Asị m ikuku ndụ, ikuku na-eweta ife ọma dị iche iche, na-ekute agamniru, na-ekute ụba, na-ekute akụ, na-ekụsa anyị. Taa bụ Nkwọ. Ọ ya adịla anyị niile mma, ụmụ ọdịnala Igbo, ka anyị rabụ na-asọ nsọ anyị. Asị m na ife niile anyị tinyere aka bụ ife na-eweta ndụ, na-eweta agamniru, na-eweta udo. Anyị tinyere aka. Asị m na ọ ya aga n'izu, ọ ya aga n'izu niile. Ndị awonu, ọ ga-adị na mgbe ọzọ. Mgbakọ mesịa.